Gọọmenti etiti ekwuola na ha ga-amachi ọnụ ọdụ ụgbọelu nke ochie nke Murtala Mohammed Airport, Lagos. Ọ ga-ebido ụbọchị mbụ nke ọnwa Ọktoba 2023, ya bụ ụbọchị Naịjirịa ji eme mmemme ncheta nnwere onwe ha. Onye kwupụtara nke a bụ Festus Keyamo, onye minista na-ahụ maka ụgbọelu nke Naịjirịa. O kwupụtara nke a ụbọchị Tọzdee 31 nke ọnwa Ọgọst, oge o jere ngagharị na ya bụ ọdụ ụgbọelu Murtala Mohammed. Festus Keyamo kwuru sị na ihe mere ha ga-eji wee mechie ya ọdụ ụgbọelu bụ ka ha were nwee ike imezi ụmụ ihe ụfọdụ dị iche iche nke ga-eme ka ọdụ ụgbọelu were na-esiwaga ike. O kwukwazịrị sị na ha ga-akwụsịgodu ihe niile gbasara Nigeria Air Project n'olu ndị iti. Ihe ogbu onye akpa ntị ji ekwupụtara gị ihe a ka gị onwe gị bụ onye nke na-achọ ime njem ịgba ụzọ ọdụ ụgbọelu nke ochie ka ị mara ụzọ ị ga-esi wee gaa kwado onwe gị nke ọma. A sịkwana na ọ dara gị mberede. Ndị otu ndọrọndọrọ ọchịchị nke APC Anambra State Chapter akpọkuola ọchịchị Tinubu ka ọ kwatuo gọvanọ Soludo n'ọkwa ọchịchị nke ọ nọ ma were aka ya họpụta onye nke ga-elekọta Anambra steeti anya were ruo mgbe ọzọ a ga-eme ntụnye aka. Ha kwupụtara nke a ụbọchị Wenezdee mkpụrụ ụbọchị 30 nke ọnwa Ọgọst. Iwe ha bụ na Soludo na-agba ndị Anambra steeti egwu uche. Ha kwuru sị na kamgbe Soludo rigoro n'ọkwa ọchịchị wee ruo taa na o kwebeghị ahaziri ndị ọchịchị ime obodo ndọrọndọrọ ọchịchị nke ha, ya bụ 21 local government election n'olu ndị iti. Onye mgbasa ozi nke ndị APC Anambra State Chapter a na-akpọ Mmadụkaife kwuru sị na kamgbe 1999 Naịjirịa malitere ọchịchị onye kwuo uche ya, na ọ bụ sọ naanị ugboro abụọ ka ndị Anambra megoro ndọrọndọrọ ntụnye aka ọchịchị ime obodo. Na nke izizi ha mere bụ mgbe Mbadinuju na-achị ndị Anambra steeti. Nke ịbụọ bụ mgbe Peter Obi mere nke ya na 2014. Ha kwukwazịrị sị na ikuku ọchịchị onye kwuo uche ya anaghị erute ndị ọchịchị ime obodo aka, na ọ bụghị Soludo nọrọ na-agụ ọka ọ na-asụpụ okpotokpo oyibo nke anaghị ekwe ndị mmadụ ntapịa a na-akpọ vocabularies. Ogbu onye akpa ntị wee na-ekwu sị akpụbakwa n'isi sụkpụkọrọ afụrụ ọnụ, eme nwata ka e mere ibe ya obi adị ya mma. Ọ bụrụ na a na-eme ntụnye aka nke gọvanọ, na a ga na-emekwu ntụnye aka ọchịchị nke ime obodo, maka na ahụghị m ihe nke kpatara na ndị gọvanọ niile ejighị achọ ịhaziri ndị gọọmenti ọchịchị ime obodo ka ha soro n'ihe a na-eme. Ejizikwa m otu aka ahụ were na-ayọ nwa Mgbafọ ka ọ gbaa mbọ hụ na ọ haziri ọchịchị ime obodo ka nwa Mgbankwọ na nwa Mgbaori ndị anaghị anụ okpotokpo oyibo ọ na-asụ were nwee ike ị na-anụ ya n'aka ndị ọ họpụtara ọchịchị ime obodo, bụ ndị nke ga na-atapịara ha ya n'onu nke ha na-anụ. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ. Echefukwana ibinyere anyị aka n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ, kama ọ ga-abụ mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo ka ị soro na onye izizi ga-afụ ya. Gbakwa mbọ hụ na ị tụsara ozi a ka o rute nwanne gị ma onye ọbụla. Udo dịrị ụnụ.